ndị be anyị ngwa nenenu unu uche na ọsọ ndị be anyị na-eti mmọnwụ nenekwo nenenu mmọnwụ o ngwa nenenu mmọnwụ ha na-eme omenala ha nenenekwo uwe ma na ha sọrọ be anyị ka a na-eme omenala ka a na-eti mmụọ ọ ife egwuregwu ka ọ bụ ụnụ na-afụ ya ekwe ka ha si eme ovu ọ pụọ ha emuvuo na-enenegwu ha emuvuo nekwe ọnụ obodo ya omenala ka ha anaghị eme ị na-abụkwa nke arụ ka Moses ọkpọnọ obodo ya unu wee nwa na ebe awụ ife aṅụrị ha emuvuo ọkpọnọ obodo ya ndị elu anaghị eme ka nke be ha si wee dọ ha na-eme ka omenala be ha si wee dị neneni ya ọ ife egwuregwu so ife ndị be ha debere ihe ji ihe egwu ma mma anyị gboro nke anyị na-egwu egwu nenekwe o ka m gosicha ụnụ ya ọfụma nnọọ ka m gakwuo n'ihu ụnụ wee fụ ife a na-eme so na ihe awụ ndị na nke ha nenecha anyị ọfụma nnọọ ụnụ na-afịa ọfụma ka nje n'ihu ụnụ wee fịa ọfụma nene nsọ ndị mmadụ ife awụ omenala ndị Spain nenenenenenenenu ife awụ omenala ndị Spain ka o mere ma obere ma nnukwu nenekwo nke a ma ndị obere ma ndị nnukwu taa ka ọ na-akpọtụ n'obodo a ọ mmemme omenala ha ka a naghị eme nee ha na-eso mmọnwụ ọnụ ụfọdụ ya na-eso mmọnwụ